mmadụ obi ụtọ nke oyibo na-akpọ entertainment omenala ka ị na-akpali elu nke oyibo na-akpọ culture ihe eji eme ọfụma omenala n'ime obi ụtọ dị eji mara gị. Guys, good morning, good afternoon, good evening, wherever you're watching from. Please like, subscribe, and share. Right, hit the subscribe button right here. Thank you. You're welcome. Tune radio Ogidi 103.5 Ogidi EBEONADI FM ka inume ị chọrọ obodo ga-adịkwa oyi na ikegide anyị pawa. It's the morning drive on 103.5 EBEONADI FM. We blend culture and entertainment.